Alusa ogusa wondine nyalusi ndiazo
Gamona, Ganazia, Ogaro Villa Gobune, Madia, all weapon. Magalagamazo, Amesia, Tanozana. Where's the Wakanya, I told you no money, or money, I told you no, but got very seen another. When you're the other, I do come to one day, General Kumon. You want to see back again, maybe. Yep, right now, Mama. One my Lord got in Europe. Government in Nana Lucy. What was your commission? Oh, Guinea, tell you. Makandi Parusi. Unuchi Naka Munuchi. Lord, who are dancing a government. Ununa no given you better be well. Immigrant somewhere. Such whenever never does it Harota. What do Alana? Anya Muraziva. Mama Sutra, Hollywood, Romanu, given Dear, where of blood, my man? Don't you never pass a walk? What be not your wound, not to know. Yabuna, why Yanamia, Amarasiga, my
igwe na nne nwanyị unu nọkwu ya ibe wee mee ude dịaba n'ime obi ya weli alụsị na-ebe ji ma ọ na-enye ike na gị ịnọkwu ya ibe wee mee ibe mebisi ya arọnego na-eri eke na ama nteje gbagotekwuwe alụsị nwere mmiri ya na nwụrụ anwụrụ ịnọkwu ya ibe wee mee ndị ama ozu dịkiziele na haba bịa injinia warrior ite studio na mbọ aka na-alụ egwu dị mma oge Mbaise nwa m ka nju kanali alụsị na-eme ile na Mbaise ala ọgbaga ọ na-emezikwa ihe ajụjụ ka jụrụ gị n'ime Mbaise ogbenye hewe jele ewa unu nọzikwa nso ọmụsụ wee mewe mitin na alụsị unu wee gbapụtazi anya azụ enebezi eze alụsị ka a na-ebe Chukwu wee juwe ọ bụzi eze alụsị bụ alụsị ka enwezikwala alụsị n'ọnwụ ya eberebe ibe na-egwu ka nke na-egwu egwu ka nọ n'ugbo beshifu prince dọkịta onye kachi nwa m nwanne be eze n'ugbo oyimu bịa duru mụ na chi ahịhịa nna ya gị ya bi na-eme ndị mere ogerike aki ga-eme nwazi eme na-esugbo mma mbala anyị nwere moto anyị ji ekwu okwu anyị egwu anyị bụburu ibe anyị ji eti egwu ire nwegali okwenye Jizọs gburu mmadụ ili ekenta ma ọ bụ onye gali na-ekene ya bụ prince dọkịta ewe egwugwu keneli gị haba egwu na-ekene chief dọkịta ezigbo mmadụ onye ukwula bọbide edozi ụlọ nwa nweke ọbala tụle n'ebe ọbala bịa nwoke beli bie egwu niile bịa ome nke abụrụ n'anya o ji mkpọrọgwụ n'aka bi ebube agụ onye na-eje egwu olu onye na-alụ n'ụwa nwanye kwudo onye na-ede haba egwu eji amasị ọka egwu kenele ezi oyimu ozochi Rafael Uchenna Igwe ozo sezo ọgbara nwanụ ọgbamansi na-ebịa ozo wenye ka a na-etukwu ozo mmiri na-ezolo ọra niile one of amansi ozo mmiri na-ezolo ọra niile bịa wenye bụkwa ozo odogwu amansi niile oyimụrụ alụgbọ na-adị ikele gị egwu na-ekele ezigbo mmadụ ka ọ bịakwuo chief TOT moto ọnwa Ventures Nigeria Limited oyim ọnwa n'ọka egbe n'igwe ofobo obe mmiri egbe igwe ọnwa aka na-enye ikelele gị ọnwa n'ọka anụ nwere obi igbo na mgbalị ọsọ egwu na-eje njem ebe niile zi ekene keji wee mali ndị na-eti egwu
n'ugbo ka nje kene oke nwa m obere nwa dị n'ugbo Dr. Obinna eze ọnọdụ bịa bịa gbale egwugwu ụdala ibe gị haba ọzọ nyimonyi nwanụ n'ugbo nwa dọkịtọrọnsi onye na ya bụ enyi na-ebe enyi ọbara tụle n'ebe ọbala nwa dibịa alụsi obi agba igbe ọdụ ogunativ dọkịta genweli BAC n'ugbo dunukoga local gọọmenti eri Ikenga bịa bịa gbale Ikenga ụwa niile nwa m Ikenga ụwa niile bịa osi mụ kene ezigbo nwanne ya nwara bịa nwaze ọnọdụ onye ka a na-edu aka otu egwu n'ugbo haba eberebe gbaligwa oyimabụ otu egwugwu keneli gị egwu na-akpọite shif eji nke onye nwa madandọbụ Ikenga bite dunu ọdụ na akpọgị Ikenga obi n'etiti onye igbo ụlọ ibite dunu ya nwa m Igbo ji wee chie Ikenga si na ya ga-echi ya echi a na-esi n'ụlọ mali mma wee pụba ma ya bibite dunu ejele elu John emesịa ọ ga-echilili Ikenga ibite dunu niile egwu na-akpọ ite Chief Chukwu nwe okwu nwe oye onye ama ọdụ na-akpọ gị onye bụ nke onye metaliwa ọdụ na dealers of machine parts machine import ọ na-emekwa spọtụ n'ime ya na ọkụzụkọ nwere isi ọnụ ezi mma mụwa na-enye ikenere ya na ezi nri ya eze nwanyị ijeọma mama bịabala ekele ọdụ nne m mụarụ mama na-enye ikenere egwu na-ekele Chief edozi ụlọ nweke onye ukwulu ebe obide onye ukwulu kinda ọbara tụle n'ebe ọbala nwa dibịa alụsi egwu na akpọgị ọ bụgozie mgbọrọgwụ n'ajagu onye ukwulu ebe obide onye ka na-etu nwoke bụ elibi ya nwa n'ofu ezigbo nwa mmụọ na-egwu lotere egwu na-akpọ itegwu obele nwanyị n'ugwu Ali Nwachukwu ma bịa Ali Nwachukwu ma nwa m n'ugwu ịchọba mmanya eji eme okesha chọba ali nwa m onye ukwulu ebe obide osi mụ keneli ya nwoke alụsi dị n'ibu nne ya alụsi chitati ọbịa mmiri nwụrụ eriri ya alụsi ọbịa mmiri